Ndị be anyị ekene m unu. This is Igbo Umuaka. Today, we are bringing you simple commands that you can start giving your children from today in Igbo, so that when they learn them, they'll be able to understand Igbo. So, today, we're starting with morning routine. Ihe na-eme n'ụtụtụ. Tete n'ụra. Wake up. That is most likely the first thing you would tell your child or children in the morning. Tete n'ụra. Kpee ekpere. Pray. Mezie akwa. Make the bed. Mezie akwa. Saa eze maọbụ taa atụ. Brush your teeth. Saa eze taa atụ. Saa ahụ maọbụ wụọ ahụ. Take your bath. Saa ahụ wụọ ahụ. Yiri efe maọbụ yiri akwa maọbụ yiri uwe. Put on clothes. Yiri efe, yiri akwa maọbụ yiri uwe. Rie nri ụtụtụ. Eat breakfast. Rie nri ụtụtụ. Ṅụọ mmiri. Drink water. Ṅụọ mmiri. Buru akpa. Buru akpa. Carry your school bag. Banye n'ụgbọala. Get into the bus. Banye n'ụgbọala. Gaa akwụkwọ maọbụ jee akwụkwọ. Go to school. Gaa akwụkwọ, jee akwụkwọ. Ka emesịa maọbụ ka ọ dị. Bye bye. See you later. Ka emesịa ka ọ dị. Thanks for watching this video. Don't forget to subscribe to our channel. Give us a thumbs up if you like this video, and check out our other videos. This is Igbo Umuaka, where we bring you resources to help you teach your children Igbo. Thanks a lot for watching our video.